I'm going to make video. I want you to see what I camera. You give me whom you are Toma. Unabiale. Good morning. Thank you so much. I think okay, so bad. Good morning. Yakora nyonye. Oh, for Changori. Anyị biri izu ka ọ kpọrọ anyị kelekwana Chineke sana yola n'udo na ọṅụ na-enwe nsogbu ọbụla anyị ekelele Chineke n'aha Jizọs. Amen. Mgbe ga-alashi akwa onye nwe ga-edurukwa n'ụla n'udo na na-enwe nsogbu ọbụla n'aha Jizọs. Amen. Anyị bịarakwa n'ụlọ Chineke abịa gwọm onye ọbụla ọrịa. Gwọm anyị ọrịa o wela otuka jere iji ndebe na ọga arịa ga onye gwe m na Chineke abịa gwọ ya ọrịa. Na Jizọs wụ ọgwọ ọrịa ọgwụ ihe kpatara ya na o ji mmiri agwọ ọrịa ọ gwara mgbe ike gwụrụ dibịa ka eze Jizọs setụ aka ọgwụ sacha egwu aka o were nwere onwe ya n'aha Jizọs. Amen. Ka chikwana ga-afọ anyị ala n'udo na ọṅụ na ezinụlọ anyị dị iche iche n'aha Jizọs. Amen. N'aha Nna na Nwa na Mmụọ Nsọ. Amen. So guys, the woman leader is reprimanding my co-wives and I that my mother-in-law is the one that helped institute this meeting. But it's quite unfortunate that my co-wives and I don't attend any events. Of course, they excuse me for not being at home, but then the others, and eventually they were all fight because they don't attend the village meetings, they don't go for their walks and other stuff they do in between. Ooh, abroad, now you save me, I mean, now you don't save me. Anyway, so listen and be blessed. I'm sorry I can't just transcribe everything. Oh. No,
Chineke ji ndụ m ọwụdị mmadụ onwe mgbe m na-anọghị n'akwa nwekwe mgbe m na-anọghị na igwe kọndishọn marị na echebeghị m na ọ ga-adị m otu na ndụ m mana asị m Chineke kere ụwa onye nwe ihe niile nwedịrị m onye ọha mbe ji dị n'aka ahụ onye nwe ihe niile ụnụ a na-agụ m na-abịa leta m ụbọchị eji m ele anya na asa ahụhụ ịhụnanya hụrụ ebe m nọ nọ asa ahụhụ m nọ n'anya aga m ekwu ihe onye na-eleta m ọ na-enye mgbe tọduto echekiri m onwe m ọ onye nke mmejọ onye mmejọkwara ya gbaghara. That's basically it, guys. You know, each time they gather, they always see it as an opportunity to talk about their grievances, talk about their opinions and all that. So at the end of the day, I invited them and yeah, they will obviously come to honor my invitation and on my dad's funeral day. So Asemenwani kemi beya obu ala. If you treat a woman as you treat the others, long throats, envy, jealousy, and everything will go. So, thank you guys so much for watching. Thank you so much, guys, for watching. If you watched up to this end, thank you. Bye-bye. And I'll see you all in the next video. Ciao.